Everybody who are Ilanya, women guy, I know now. Seat of Wisdom Seminary. Now, every hand on really, no laptop. I dare every came away. Abalise, he's Zuka. Abaluka Abalise is Zuka. Now, where again? Friday. Yeah. No game with Kaiji Patanga. Game behind on that. And you may not see. Say no. N'oge ha maka ihe agaala mba nke ọ dị ukwuu ya wee bidoro ihe ọhụrụ biko kwado ụmụaka nyere ha aka si ha na ha nwa aka ya anyị na-ekele ụwa niile ga-ege anyị ntị anyị na-ekele ụwa niile ya bịa tinyere anyị aka ma ndị nne na nna ha wetara ego ma ọ bụ nri ha tinyere anyị aka n'ụdị ha nwere ike imefu mana maka na oge anyị nyere ha iji gwa ha maka ihe anyị na-abịa dị nwa nkenke ya wụ ọtụtụ n'ime ha emere mana ndị nke mere na anyị na-ekele ha mgbe ọ dị ukwu Chukwu gọzie ha n'aha Jizọs. Anyị na-akwado ọlụla ihe ọbụla igbe ọzọ anyị na-eri nke a taa anyị na-achọ ịla oge na-adịghị anya onye enweghị nsụkọ anyị ga-apụta ya kwọlara ha nne ha na nna ha onwe otu n'ime ha a ga-achọ achọ Chineke na nọnyere anyị ya ga-eji mee ya mee mere onwekwana ụlọ ọgwụ anyị gara anyị mere ya mee ya anyị na-ekele ya Chukwu gọzie ụmụaka Odenigbo ga na-aga n'ihu ụmụaka Odenigbo ga na-aga n'ihu site na resto ha ruo na ya onye na-azacha ụlọ ahụghị n'anya mgbe ọ bụ wee na-ezigharị anyị mgbe anya na-edebere n'ụlọ a ga-enweghị jụọ asị gịnị ka anyị Chineke gọziere anyị n'etiti ọgụ izu ọmụ onye na-ese ihe onyonyo a onye isi ya aha ya ọ gịnị otu abụọ atọ mewe This is the making of Umakata VCD musical. Madam Fifth, get over here, man. Get over here, Madam Fifth, man. The making of Umakandiko. Watch out. My name is Kali Joffrey. I am Dr. Alias White. Soromu we, mbe wakwa.
Say good morning to my camera. Good morning. Now. Camera says you're beautiful. Camera says he likes your glasses. Thank you, camera. Tell camera your name. My name is Sarah Kezebilo and I'm one of the Mwaka Denibo Correct. Hey! We speak everything. We speak English. We are good in Igbo both. So from Umoko Denibo, it's now Umaka Linguistics. All right. So aga m miss unu niile. Gị miss n'Igbo. I miss mmadụ n'Igbo leave ọ bụ. Okay. Okay, ọsị chefu onye ahụ. Okay, aga m echefu unu niile nna. Okay, tụtụ ya. Okay, agaghị m echeta unu agaghị m echeta unu. Tell me you're getting me. Hey, see me see trouble. What did I do? Oh my God. No, like this. We want to interview you like this, so. I will get it. Cut. I beg. It's part of the making.